Wait a good guy, wait a good guy with if I forgot me to see the name in the money free. About no one not shoe plaza. About that, never just one in the regular book one. One book worker, it's a good na Italian, you afford the itself. One of another life. Even by the key bear river. Going as to the Abu Question. Ah, na version of Cacaroni now. National cake and I'm going to go for my. The women are going to have to Ivana Pebu Mukroben. You mean there? Not there, men. You may see a post. There, men. Abaka kana kono ayapu go out of aba na abaka no sigolo bodo shori nya e ko ka unda ba supply wa afia Apa not shoe plaza. achoziri fa na enu bia bai na yimure bai na ifa na gasa na puku na garun ife model manya anda na 10 years guarantee remember that kita na kiba za na salvation line eba ka mbata Eba na lo for ya ta go ke push destiny salvation line. na gara bai go destiny ya ro nwe ani chetara akara aka yi e chetara di akara aka yi Worry, and it is. Let's see, oh, in our book, you are doing well, you are doing well. Oh, thank you. If I get out, Abaka, Ejima, and now, more MC Blessed, yes, you have Biaba. He goes so many Igbo na Igbo nwere ife ka ya edela achị na mgbago ife niile dị na Igbo ebigoro akpụkwe like na anabeghị dịka ngwakwala ụlọ ka o salvation line ka nọ na tegoro anya pure tegoro anya akpụkwa ka imo na-eyi abataba anyị mana ndị be anyị na-arị kịta iju ese bịa na aba ka ha na-eyi Ijo ida duka yi mon kita bia baka nda badozie. Ifuro ko nde ko bade na yisi kita. Nda ba na ria la. Abugwa kita alụcha na nwobere kita ọbara paketi ọ ga-aba ọbara paketi top ya he ọbara paketi ye omuvu ozugbo na afọ akpọkwu na kala afaghị tọn iri inekwu anya efere izikere onye abụla ọma ọkpụ nwụrụ anwụ dụkwa ndụ ọzọ na ihe ebe afọ nyere aba life Ona Fria? Oh, nke anyị anyị Igbo nwere ife asị nke ebe ọ na-efu na vidio ka ba ahụ na-echie asọsị nwa Igbo nwa afọ Igbo and ife ndị Igbo na-eme n'ala ike and ịlọ ọfụrụ Igbo echi ife anyị na-eme na Chineke agọzigo ndị Igbo ebere m na onyeta aka federal gọọmenti echeta Aba gọzie Aba nye ha ezigbo ego ha na-eprodusu akpụkwụ na-agara mba iwe niile izike nye ọrụ aka dị ife a kwere Chineke aka gị. Deme, ị na-eme ọfụma.